ozi Anambra Broadcasting Service ABS bụ ndị enyere ọzụzụ pụrụ iche na nkwadobe nhọpụta nke ọkwa gọvanọ a ga-eme n'ime Anambra steeti ma bụkwazere ebe a gwara ha ihe dị iche iche ha kwesịrị ịma n'ọzụzụ achịkọbara wee nye ngalaba aka ụwa n'okwu nọ n'ụlọ ọrụ ABS were ọnọdụ na ABS Newsroom. Ọ bụ ebe a ka Managing Director nke ụlọ mgbasa ozi ABS bụ onye bụkwa onye ọbịa pụrụ iche nyere nkuzi n'oge ọzụzụ ahụ gbadoro ụkwụ na idekọta akụkọ na ozuzu oke otu o si wee kwesị na oge ọgbara ọhụrụ a. Ngozi Obileri ga-akọtọpụ akụkọ a. Onye isi ụlọ ọrụ ABS doziri ndị nta akụkọ nọ na ya bụ ụlọ ọrụ ka ha na-adị nkwadobe nke ọma oge ọbụla ha gara ịrụ ọrụ n'ebe a na-eme ntụnye akwụkwọ, ka ha werekwa igwe okwu foonu ha wee sete onyonyo nke ndị ụlọ ọrụ ga-eji wee na-akọwara ndị mmadụ ihe na-eme na mpaghara niile a na-atụ ya bụ akwụkwọ, ka ọ na-enye nkuzi na ọkpụrụkpụ okwu ọ kpọrọ Integrity Journalism ka onye ji ọkwa Director News and Current Affairs Department nke ya bụ ụlọ ọrụ bụ Oriakụ Judy Jeff Nwabeze kwararịrị. Ụfọdụ ndị nta akụkọ na-ewerezi ego a na-enye ha ma ha gaa ọrụ n'ebe dị iche iche dịka ọkpụrụkpụ ihe ha chọjere na ya bụ ọrụ, nke ọ kọwara na mgbe ụfọdụ na ego ole ha natara na-egosipụta otu ha si wee rụọ ọrụ ha, kọwaa ya bụ agwa dịka ihe ekwesịghị ekwesị n'usoro mgbasa ozi ya na ihe abụghịkwa ihe ejiri mara ya bụ ọrụ nta akụkọ, ma kpọkuzie ha ka ha bụrụ ndị na-eke ekike nke ọma, na-anọ n'ebe eziri ha ọrụ n'oge, rụzie ọrụ ha otu o kwesịrị. N'aka nke ya ka onye isi ndị nta akụkọ niile na onye na-ahụ maka okwu na-ese akụkọ na ABS bụ Maazị Paul Ezeoke kọwara na ndị nta akụkọ bụ nnọọ ndị a na-elegara anya ka ndị pụrụ iche, ma dụọ ha ka a na-ahụta onwe ha ka ndị dị ezigbo mkpa n'obodo, ma hapụ akparamagwa ụfọdụ ga-eme ka ha bụrụ ndị a na-akọtọ akọtọ. Dozie ndị nta akụkọ ABS ọdụ ka ha na-arụ ọrụ ha otu ọ kwesịrị ma bụrụ ndị nnọchiteanya ya bụ ụlọ ọrụ ebe ọbụla ha hụtara onwe ha. Site n'Awka, abụ m Ngozi Obileri.